ikwu n'ụbọchị tata anụnwa bụ na that video anwa bụ capital lie. Ife ahụ ifụrụ asị m kwuo ife ahụ kwuru that very day is not eji odom anya ma na ọdụm ebe a sef, because these people team very well. Ndị akụrụ m ezigbo ife ịghọtara, eji odom arụ m wee na-ekwu ife a na-ekwu amakwudo m sef onye nwe ebe akụsị m nya onwe ife na mmadụ sikwu na mmadụ pụọ. Watch that video very well ka ịma ka nsi ekwu okwu dị ife anwa. These people beat me a lot in order to say it like that, and they posted it. Agwa m sị mụ na onwe ka si wee mee nekpara m na they are killing me, they are going to, and ama m na otu akaba si egbu so many people. Ụtụtụ ọma ebe ọ bụla isi awọchi m. Afa m bụ mmadụ abụchi ife anyị Chukwu. Ife eji malụ m bụ anụ n'ọbịa na ndụ. A sị m ka m nwere opportunity anụnwa ka m bịa kọwaa ọfụma, ka m bịa kọwaa ka ife niile si wee gaa n'etiti mụ na Ayaya na Nando Nnamdi nwa uwe. Enwere last time m pụtara n'ilu akwụkwọ gwuo na osi ụnụ na ọ bụ na achọ m taa na afụrọ m si jide Nnamdi nwa uwe responsible ya na ezinụlọ ya niile. I egbu all of them si obi ọkụ ọmụkwu ya. And I still stand on that word because ama m onye ọ bụ ọfụma, a na-agbụrụ m ya agwa. Ewetago ama m ya very well. I know what he can do. Maka ọbala abaghị anya. So video anụnwa m chọrọ ime na bụ ka m kọwara na otu ife niile si wee gaa. Apụtara m last time n'ihu akwụkwọ ebe a si ụnụ na Ayaya na Nando na onwe anything that happened to me si jide responsible. Gbuo na osi ụnụ na ọ na-use bad boys in the name of security. It's what I said, ọmụkwu ya. These people, they are security capable. Man, inside that security, nyanwa bụ Ayaya na Nando na-use these people. Are you getting me? Ọ bụrụ ọtata anụnwa ka ọ ya abụ egbuo mmadụ ewere ego mechie kesi anwa ka efe mee na-ekwutere ozi that part na that video anwa. Ịghọtago, achọrọ m iji video anụnwa m na-eme na ka m wee bụọ ya ike n'ọma afịa. Ịghọtago, because ịma na asị na onye gba nkịtị pụọ ekwe. Ịghọta ife dị ya. So ọ bụ na after all those things afa mere ụbọchị anụnwa na mbịa agba nkịtị, asị m ka m megodo ka m gba nkịtị ka o mee 1 week ka fachie na mee n'ọkụlugo na ma anakpugo. Ịghọta ife dị ya ka m wee bịa kọwaa ka ife niile si wee gaa. Mmadụ enye nwụrụ m bribe, iwe use my image in a wrong way. Nyezie m mbọ dị adịrọ na ahụ, anyị akaligo nonsense. Are you getting me? Ka ihe niile si wee gaa that very day, ekwusiri m okwu ahụ mee like 4 days. Fa wee bịa that njem afa bịa, ọ dị ka 3 days ka o mere, ka 4 days ka o mere. Fa wee bịa that njem afa bịa. Nyanwa send fa sifa dị ebute m. Adrọpụ m n'obi m. Maka ndị ekwela ego anyị arụsịrị ọrụ, ndị anyị arụrụ ọrụ ka m n'obi m ka m dị ọsụ arrive mgbe anwa. Nakwa this boys o fa abịakwa o. Bịa buru m n'obi m for the third one. Fa bịa buru m n'obi m. Elu ebe ahụ eburu m n'obi m, elu ebe ahụ these people onwe ife ndị a na-akụrọ m. Fa pịara m ma ayọ onwe ife ndị a na-akụrọ m. Are you getting me? They treated me a lot. Ine ma that video a na-eme anyị gị mmadụ, that person na-ekwu okwu ebe a ana m eyi gị mmadụ na that video. Otu ọnwa ka m si adị na that video anwa emere ụbọchị anwa. Fa wee force ba m si m kwube efe dị otu a. Nsifa kedu ka m ga-esi wee nọkata mfụtazi eziokwu mkpụdi ya akwa ka o wee bụba na nka na-eji ochinya bụ Ayaya na Nando anwa. Tata ka m ga-eji this opportunity kọwalụ na everything about Ayaya na Nando. Are you getting me? Ịghọta na-ekwu okwu na-asị anya mmadụ ya ekwu ya, ọ bụrụ mmụọ ya ekwu ya. Enwere onye na-emechi ma ọ na-ikwu eziokwu, ife ọ na-asọ gị mee nyụ anwụ ọgba gị. Are you getting me? Ọ bụrụ na ịnyụ anwụ agbaba gị, you can't stop my mouth for saying the truth. Are you getting me? Otu aka Ayaya si wee mee gịnị mgbe ndị abịa bute m nekwe o tere aka ya na Nando bịa. These people treated me a lot, bute iron kụba m. Otu a ha si egbu mmadụ because ọ na-abụ ezi nwoke a na-elude na atọtụo ngịga. These people treated me a lot. Were kamera nye m n'ihu gwa m kwube mere that video more than 4 or 5 times.
that video I follow to I mere more than 4 or 5 times. I got me young girl, some of them make we like this, and they become treated me. In any new by here for point, only halfway for man these people they tortured me a lot. In order to say what is not true. People like Bubuti online and I cannot call Yaka. So if I'm not going over that David I watch it, but I say they found when what if I'm not ya. Thunder Babukwe about on Chineke Ponyoko. Alunina home attack and gabo you can all mafia. Let me tell you something. And one of whom for my Equia. You on that was when happened in Kuya with boom today. I will say it. Once a man, if a neighbor bless you, a man a can we met on image model. Now, for my caught on if I neighbor bless you, I will say it. No matter if Bobble Ibom, no matter if I'm on a plan against me, Obasosm, no, I can make a sure I'm making and prove for them to that place. I get me, these people were to be me fair, and we from down that room. Egumatu work with herself, on a Fabia Bulum. Etamakaya Yakufanasu, a way go make a case, will they go near pushing a chef a bribe? My question of an honorable in the security, my part. They give everybody bribe. And they do it like that in order to kill my image. You can't kill my image. How can you kill my image for? If you do about my image. So even though you could not start that video, capital lie. If I full as a move, if I uncle that very day, it's not a Jew to man, I'm not the member myself. Because these people team very well, and that could make me fair. What I do the Maromo when you prefer Nebu. I'm not good myself, when you way pay Akusem with Nya. You know, if I'm not married with my mother poor. What that video very well? Can my can say, work with the farmer? These people beat me a lot in order to say it like that, and they posted it. I got my same one on where can see women that they are killing me, they are going to, and that I'm not talking about so many people. And I know that I know it that they can kill because this is third time. I left Nando for them. I won't in our fan and maybe woman they will go make a case yama. I can't go left to Nando for them because my life is very important. I won't give my only long time to kill me. Rather, come on, you me a woman, one. Are you getting me? So even the Guno was that any fool Melabang Abuarenji, as I say, and what are you on your line, Nando? If I am from that video, or I can stand there on it. These people are in the use in the name of Nafabu security. They are bad boys. You are using them to kill people. Make sure you security. Now this one, this. A woman they will go make a case. Why not fail put that part? Because everyone cause other people is have. Why not fail put that part? Are you getting me? Also the key be able. Let me tell you something. Anna again and Anna told me that I was Ayaya. What is that meaning of that Ayaya? I think I was here, Abaya, Manonia Abaya, Nonia. I told Galaxy or the NATO Yalosi. I trouble to be said you a Kubugi. In 100 job on I was here. Are you getting me? My uncle and I would we can get all mad with my mother. Otolaya, Tomono, Metric Fire. If I go to a capacity, we will be on one. Diopali, I can book with Diopali over. I can't remember 2 months. My mother and these people are ready to kill. And the fact okay, that my mother therefore I talk here is just like 2 years. I can 1 year, 2 years, or 3 years. Okay, fellow. Despite my mother and mobile. So my mother when I have a book because come see you can't use my image. So when you allow use my image. No. I can't give my enemy allowed to use me. How can you use me in a wrong way? And I'm naturally use him. You want to use me in a wrong way? Give a bushel one mother. Let me tell you something. Here I say, I was Yaya, and I told my I was Yaya, young way for the Carlos Yaya. I told I was in to him. Why on a when? I say, I was Yaya, I told you, use your these bad boys. I'll be a cool again. Abia Azlata Potaga one place here, and no Potaga more. You might go back and think Pibugi, chop your location, be about Pibugi one. That's Ayaya for you. This man, I'm on me for Nigeria government can allow this kind of people. I can't even exist. These people, woman on life jail, I Burundi, thief for that place. You to is wake here from Mado. Some of Nanda in the Nanya Bonando, Bobodondo, the Wukobo.
bụrụ obodo ama ama onwere ife nọ na Nando nwere ebu nwe mfụ ọ na-abịazie some people staff nwere ike jebe obodo oyibo na ọya for so long fa ya abata nwụrụ ụlọ maka na ndị omekome nọ n'obodo ajụrụ oyi chiamam ife Naịjirịa gọọmenti ka nọ this type of thing aka na-eme asị m mekwu n'okwu m mechie ọnụ na-egbu ife ejidi egbu ife gị na onye jidi ebube killing people in the name of ebube gbukwa gị ebe anwa idigburu onwe gị na-adị ebube ịmakwa na these people this 13 na-afịa ime ọnụ ọbara mmadụ dị ife don't know that is nọ mmadụ ka a na-akwafu asị gị na ife ejidi ebube tọnda gbagbukwa gị ebe a tọnda gbagbuo onye bụ nna ndị nwa uwe si na ya bụ Ayaya na ndị otu ebe anwa so this video anụnwa na-eme bụ ka nkọwa ka everything si wee mefe na ebe a bụ arenji I got me. So I want to fetch or cafe again. Kabia, when I can't be left on for the and I'm not going to come back there. I got to Mosona Gabataba or man foot army or in a more knock at Abataba and Bakabataba. I get to Makama under one higher plan. And don't have where woman they will go make a case in Kona and Kona Maga. So I'm going to file a for Omenala. So when they put this thing today, a Otago can be about this woman. This video I get on one name, Adam and Melon, Adam maybe the last thing a man will be maybe a farm mother. Adam maybe a farm mother manner. Obuni Malo, Mpota, Megan, Unquagiani Lugi. Untuagi May in Ilu to across you had a time. So Bobby Igbo, I can name on one love, power.